Hey, welcome. So, you know, then I'm like, because waitress, everything I'm Hello, is that you? Yeah, red. No, purple. How are you? I'm good. Make a video. A video? Oh! Tomorrow, go to my company, make a video. Say it again. No, make a video. A video acting. Oh my goodness. Do you know? Oh my God. Yeah. My stepsister. Hey, you don't have like Onye gba ntụ unu biko. Ụmụazị Hausa. Ịmada aha ha? Ee, ụmụaka ka ama na mma. Ee, ka kwesịrị ndị aka m nye ha aha. Ọzọ sọpụrụ chi. Ọzọ wa amụ na. Favor, go to my front. You can hear one name. Eh? I want to hear you. Say, go when you baroka. Oh, let me do okay. Ụmụazị ka ama na mma. Onye ka ekwesịrị akpọ ofu anwụ na chi. Akpọ ọkọ ọzọ sọpụrụ chi. Oh, ịkpọ ọla ụzọ. Ọkpọ ọkpọ. Meg, he's your secret admirer. Somebody named you say mo. Come to the upper chamber. That's my stepsister. Nelly step back. I'm near me. Stepsister. Oh my goodness! No, she will have a love to go with. A love. It's not more. My sister meet you now. I know. Oh my mind. Okay. Oh, okay. But oh, oh my goodness. Oh, from this Oh, look at it. Ah, oh, so more, oh, wow, oh. Are you for real? I see my mama say, yes, I see my letter video. Eh, say, whoa, ah, whoa, we, ah, whoa. Mama say, ah, oh, look at it. Hey, I'm not going to tell me Ruth, Ruth. Let me root in myself into what we're here for. Yes. Let God please be submissive. Highly submissive. Be submissive. Be calm. Be Be conducive. gentle. Be gentle. Be gentle. And be friendly, so that you can get the best of us. Aw, somebody say aw. Aww. Ọ n'afọ nụ. Ụmụnne m mana ọ dị m